Ke wezo ka m gwaga gị na guys anyị na-eshima. Girls na-eshima, ụmụasa na-eshima. Na balance go. Account ma balance go. In fact, that one first. As in better reason in name. Man, neshima. I can't ego na bata. We na Africa. Isi gị na gịnị mere? Ekere Chukwu sala ụmụ nwa. Okay. Cupcake ụmụ nwa. Watermelon. National cake. Na no na. My way. Nwoke adịgo ka ọ ga-adị na ọkwa mụ ka ụmụasa megidezili anya nke ikpeazụ sizie na oyoli m ụmụ nwa. Asa based on nke ikpeazụ anụa. Whatever na based on ụmụ nwa Jos si na nwiyo mba na no oyoli ma. All right. Maka na onwe one pino mụ na ya Jos lụpụda bias dey. Ime oti. Chima. Kotisha. Chai kuko nwa Mmadụ. Mụ akọkwala onwe m based on no kwetego na nwoke Jos nwoke dịla onwe ya fresh na akwụkwọ mmanụ n'elu. Agbago ngị ya steady na nwoke abụlugo national cake. Na onye bi ọwabili nke etidokwa. Otago ejilo m ya ajọ na ka m gwa gị nke wee eziokwu nganga Igbo awụgoro national cake. Me nọ na Lagos, me na ha ege nganga Igbo nwanne m nwoke nwanne m nwanyị. You are sitting on a long ten. Say billion. Just make a hammer. Billion, don't be sleeping. Ịnụrụ ya? Nganga Igbo radio show na Hot 93.3 FM. Tuesdays, Thursdays, Saturdays. Ego Yibo Adigbo, one of Africa. Na-ekere gị na-asị gị well done, sir. Well done, Makeki Mereta. Onwe onye chọrọ gị okwu si ya omihe na-akpọtụ na Hot 93.3 FM. Joya si ma ọ ma ahụ ihe na-akpọtụ na Hot 93.3 si ya nọ nganga Igbo. So no time for ihe na-eme, nsogbu. This is time for anwụrụle. Obi ụtọ na ekwe ka aka ọlụ gị ka o si wee mee. Nwanne based on popular demand ime afịa chọrọ achọ based on ngwa afịa achọ. Na ụmụ nwa onye ọbụla na-alachi ile bụ ihe etinye ga alachi ile ka onye ọbụla ekwetego na nwoke adịgo nwoke Jos obula onwe ya watermelon mmiri na-akwọ ebe niile ọtago mkpọ gị ngwa gị onwe iyo n'obodo nwanne m nwere etinye gị ala ịmago ka isi eme ya na Tuesday, Thursday na Saturday 1 p.m. to 2 p.m. Nwanne anyị na-anọ here live and direct based on na mụnwa bata na-ekola onwe m eko ma na-ekwechirikwa mkpọ gị ngwa gị nwanne nwere ihe ọzọ m na-eme na Lagos na-abụrụ imego obi ụtọ based on n'oye nọ alụ here otu nloduo moto efe nloduo moto mgbede nsetụrụ ọchịaman tinyekwa alụ wee na-egwunye elu gị ebe ọbụla ị na-alaba ịma ịnọ Mandelas n'Idumota n'Ikeja ebe ọbụla ị nọ wee na-ewechala ife ọma gị nwanne m nwa na-asị gị kakao mpa na-ekwunye elu ite for you onye isi anyị abatago ka ebe ka isi eme wee na-asị gị nọ nna anyị makwuru ka isi eme ya ebe niile ga na-adị hot maka gịnị ihe a wose ose na-aba n'anya. That's this show wụ ose na-aba n'anya. Ọwụkwa nke ka o mee gị ihe ọzọ just ịghọta anya gị na-achagodo na-akpọ sọfịlị na afọ mmanya na-asị calm down ime ihe m gịga wụ Hot 93.3 FM. Ọ na-achịkwago ogwugwu si ya chere ekwule anything ihe m na-ego ugbu a wụ nganga Igbo radio show ndị na-ekwu okwu nwa Adigbo Adigbo 1 ego bekee ya na nwiyo biko pack godo well after 2 ga-abịa na ga-akpa ihe dịrị m na but for now onye ọbụla si gị onye ọbụla enye na nsogbu maka agịga m ihe na-enye m obi ụtọ ya Hot 93.3 FM nganga Igbo radio show nwekwa ihe ọzọ ihe a na-enye gị bụ obi aṅụrị obi ụtọ udo na ọṅụ so gwanụ m ihe ga-emezi gị hapụ ihe ọzọ ndị chike na nọbụdị nọlọ here by now nwanne ya ibugode bụ absent auntie based on na ịbịarọ school na ịbịara ịghọta that kind say ga-anọ ebe a onye ọbụla enyere gị nsogbu ma ụmụaka gị n'ebe ọ dị nọ n'akụkụ gị enyere gị nsogbu ịghọta si gị ka anyị baa n'ihe nọ n'ime ọkụ na-ekpo kiti asụ pụtọpụtọ ịnụrụ nke anyị nụrụ nwanne m nụrụ nke anyị nụrụ Gogo na by Gogo Pride. Sigi na Nigeria wugodo seasonal movie. Ịghọta premiering ifu Sunday na-abịa HD anyị na-aga ụka
anyị lue n'ụka anyị si anya si fada chelegodo wete mic ahụ fada nye anyị mic anyị si fada praise the Lord ọkwa imecha onwe dị testimony ị ga-achọ inye gaa na-eti praise the Lord 100 times isigodo praise the Lord asị gị hallelujah nke ahụ adị one isi ọzọ praise asị praise the Lord nke ọma ọ naghị agwụ maka ihe ị chọrọ ikwu obi juru gị na aṅụrị ma gị ga-esi mee onwe gị express si gị na anyị na-aga ụka this January no time anyị ka nọ November ohere adịghị no time ihe niile sharp na anyị na-abụ ụka Sunday ka ihe anyị gaga ime anyị gaga iti praise the Lord si na gịnị mere na asị ị na-eme importation or some things ị gara asị no praise the Lord seasonal movie asaka mmụọ agbuwalu gị steeti na seasonal movie no ịma na last week agwara gị na ihe Nigeria nọ na ya bụ season 1 episode 3 you understand but based on ihe mee n'ime izu ụka gara aga na Nigeria mabago episode 2 to 10 at once mkpọ gị ngwago just na-eme anya n'isi na ihe mkpu n'isi na ya ka a na-akpọ bicycle seat maọbụ ịkpọ ya papas ghọtago na based on ihe nji wee represent ya bicycle seat a mbụ n'isi na based on onye minista na-afụ maka petroleum na Nigeria onye isi Timi Silva ifugodi na mana mụ na ya na-agba representation cheki na mkpọ gị ngwa ofu okpu a ka ọ na-ekwu na ọ Italian man ka ọ bụ ezigbote guy man ghọtago na the man bụgodi onye actor kwa n'isi onwe based on na mụ abụkwa upcoming based on na m ejebekwa government house ruo nke a na ya mma abụgodi bụ Oscar award winner based on acting, award winning actor. So now na film I na go mba mụ na ya da art nyanwa na-emegodi ile onwe action n'isi onwe etinye court on art na aga ịghọtago na so now guy man pụta yesterday nna ekwunyekwala onye isi the guy man na anwakwo ịghọtago na mana ọ pụta yesterday si nna ka ife na-emezi men si ya mpa anyị na-ekwunyeli based on na mụ anọ na-ekilikwu ya na national television ịghọtago na dịga man pụtazie nke okwuzi ịnọzi na-agbali m isi na-asị ka ijezi ka ife na-emezi ka ezi kampanya esi wee na-enye ụdị reason na ka ife ọ chọzi ka anyị nọ n'ime ogbe na-emezi ọpụta wee kwuzie na n'osi dị na Nigeria na import zip fuel petroleum from Niger Republic hey man na-eti ka ijezi ka ezi ka ihe esi na import from Niger ọ na ya fụzi Saudi Arabia ọ na ya fụzi America ma ebe niile ndị ọzọ na-import fuel ka ihe ejibuzi Niger ndị adịkwa ka ya ka mmadụ maasị butuo no calm on down ghọtago ka onwere ihe dị na nwanne gị nwere ihe ijekwulie na tia no reason wee sị na based on na ndị bi gị nso bụ ndị kwesịrị na-enwe mmetụta n'etiti ha na-agba wee chetelu m asa eme ihe chetelu m onye mụ na Nneka based on nwa Nneka mụ na ya bi n'obodo anyị esi wee lụkọ based on na bụ nebo ọnwa ụdị mmekọta anyị mekọta mgba so mụ afili na ụdị mmekọta na aka minista na-ekwu Nigeria na Niger na-emekọta mela iji wee na import zi fuel from Niger ọtago na mana osi wee kwue na ndị mmadụ pụtara na-eti mkpu na ọ bụrụ na Nigeria na refinery anyị na-alụ ọrụ anyị achọba Niger ebe anyị na import fuel asacha ekigodi ya ana m echeke ya no reason godi ya ọtago na ọ bụ na refinery na-arụ ọrụ now based on that ọ bụgodi no ịkwụ na gate na tanka na-abata ịgbalụ fuel mgbanye tiketi ọ bụla ọlụ aka nna ala ifiloro na mmụọ anyị na-elive fine cheki ya na ọnya ka eji okwu maka unemployment na Nigeria reason ya na unemployment awọ maka gị na echeki agwa gị na m nwere ọlụ na afọ ọ national TV ka na ọ bụrụ ihe niile ka m ekwu ọtago onye nwere ọlụ enwere ọlụ ọtago ọba anyị ka anyị na-ọtago don't worry ihe niile ga-adị mma n'oge na-adịghị anya mana Sunday anyị gagodo ka ga tie praise the Lord pụta then anyị tinyezi ihe ndị ọzọ niile na consideration mana enyere onwe gị nsogbu ihe enweta ọlụ mana nke ọzọ dị ka ibe ya si wee dị ewu na ekwetere m onwe onye pụtara sị ama m ebe gị nwa gara akwụkwọ ọhụụ iyo nwa gara standard school ọ bụla international n'obodo anyị akọ obodo oyibo aga m my first degree na First Republic gaa na second degree na Second Republic Third Republic ya aga the third one ọkwa ya for your PhD ya aga Third Republic no wahala mana a na-achọ ndị lecturers achọzi na so mụ na consider zi na nwa ba class
based on na asịsị na lecturers anọzi chegodo ebe nwa iyo na-akụzi ihe dịka biko hapụgodo akụkọ agwago m gị achọọ m ịnụ ihe dịka ebe nwa iyo na-akụzi maka amago m ihe ga-eme ụmụ pịnọpịnọ ya na-anọ n'iru oche n'afọ iyo na m achọghị ịnụ ebe ị na-akụzi ihe maka ebe ị na-akụzi ihe nsogbu ga-adị ka nsogbu ga-esuso nsogbu ga-adị na ebe pụta ọsọsọ ụmụ pịnọpịnọ ya anọ n'ime klaasị ọ bụla sọ ha ga-anọ na asị na ha ya anọ n'iru oche kekwana ịghasị gị n'ụmụ onwe ya na-akpọ asị onwe ya na-akpọ tuning fine tuning whatever na based on na mụ anọdụ n'iru klaasị na-akụzi nkụzi na na-ene ụmụ asa anya na ụmụ pịnọpịnọ anya ha na-etunu my brain eye pencil eyelash elebezin cosmetics amanụ emebezin ihe cosmetics butukwa ngwanụ ka anyị hapụgoro ya ruo that time amazi ihe ị ga na-akụzi mana asịgo na Naijiria anya ya obodo anyị nọ n'ime ya ugbu a na onwezi ihe dịka awụ m onye dị taa ịmakwa ndị anyị ụmụaka anya ga na-agụ akwụkwọ na Naijiria na agaga obodo oyibo nsị gị na mụrụ amụ nsị gị na nke ahụ tọrọ m special. I dey tell you. Ekwe ma that wicked laugh. Ka m na-agwakwa gị nke ahụ taa ka m si wee mụọ amụ si yes. Bọhasa cheki go dị ya ịma na m na-agwa gị ya steady. N'obodo anyị bụ Naijiria onye nọdụ ebe ọ na oju ya isi like this based on na anwụ na-achaghị ya ada acha na nwa na and ifugo ndị na-enye ụdị reason na bụ ndị a na-akpụ kodo ịma nke bụ kodo ndị a na-akpụchapụ ntutu niile dị ha n'isi onye akpụchapụsizie ntutu niile dị ya n'isi ọ pụta n'iro na anwụcha ya n'etiti isi eme ya na-akpọ etiti isi medulla oblongata sokwa m oyibo ọzọ n'elu ụwa mpụta nwanne wata ebe m na-aga na so ndị anụwapụta na anwụ achasịa ha na onye abalụzie ime ụlọ kama onye anwụ mmiri jụrụ oyi n'isi ọ pụta one anụ ọnọdụ anị nwanne ọtụpụta ofu mgbọrọgwụ mgbọrọgwụ kọtara na based on ihe iwepụta na onwe one guy man in fact ọ bụla guy men maka na ha nọ ka ọnụ wee kwuo ya wetago na mana mwapụtakwa based on na ezigbo onye iyo m bụkwa mụ anọdụ anị bupụta thinking faculty m ọ dapụtakwa ọzọ oyibo ọzọ wetara na bupụta thinking faculty m nenye anya na that reasoning ha wepụta emenye ndị anụnwa kwuo asa ha pụta wee sị nwanne na si cheki ya na ọ bụ na achọ ka asụ strike anụnwa kwụsị nya ka ụmụ akwụkwọ na chi yakwa na mahadum gụba akwụkwọ ege na sọsọ ihe ga-eme bụ ka etinye iwu na onye ọbụla bụ gọvanọ onye ọbụla bụ president onye ọbụla bụ minista in fact onye ọbụla bụ public office holder na nwa gị ma ọ bụ ụmụ ga-ame njezi obodo oyibo je gụọ akwụkwọ na ha nọdụzie Naijiria agụba akwụkwọ life and direct so nya ka nji nọ naanị reason o the thing last o si na-enwekwa ike ọ bụrụ na ihe a menu akwụkwọ a bụ eziokwu because na ọ na-estedio na epụta na-efo ka a na-awa picture n'ịntanet black and white steady colored onye pụta ọma wait and take ebe ya na ụmụ ya na-celebrate graduation na UK Canada US mana cheke na mana ọ na-eno ma mmadụ ga-enweta admission jambe enye gị admission na Nigeria na ị ga-agụ akwụkwọ 4 years at the end of the day gụọ ya 6 years plus carry over ị ga-ebu ịkwụọ ya 8 years onye gwadị na mmadụ na-enwe carry over mmadụ niile na-enwe carry over Nne carry over mmadụ niile na-enwe carry over so be coming down ọbala ulu na ị na-ekpuchi your problem gịnị your problem onye ọbụla gụrụ akwụkwọ na Nigeria on a normal level nsị gị na nke ahụ ị mara carry over the of two types isi na ibutere ebe anyị na ịchọgodiri ya ebuli ya woto enu ma ọ bụ na lecturer na-ele anya one anụ afụ na this guy na-agbachi ya nkịtị na a ga-ediscover oil well ma NNPC ga-achọta mmanụ n'isi ya wetago na ha nọdụ anị one ha ama gị efe ikweta na ọ na-eme na mmadụ na-enwe carry over na-enwelọ carry over na nke carry over n'ezienu ndụ gị n'ezie no ka isizi wee na-achịpụtazi onwe gị na national television ngwakọ ụlọ down na kwa ndị gị na ha gụrụ akwụkwọ na-ege ntị na ị ga-ekolu onwe gị na onye ọbụla gara akwụkwọ ebe m gara pụta n'ilo bịa ka ịgwa nwa iyo na ọwa mmadụ niile na-enwe carry over na klaasị m na ọwa onye nwere carry over tunde not ya etinyelu gị alụ na gwa gị mgbe ị nwere carry over anyị gara school ị nwere carry over ọ bụla tunde ka m na-ekwu ngị nwa ka m na-ekwu ngị nwere carry over Tunde nwiyo si na ị nwere carry over ka na-agwa gị ngị nwa nwere carry over mgbe ị ga school mana nwiyo last ihe a ebupụtara dị ezigbo nnọọ mma ọ ga-eme
ndị etinyekwa n'anya na akwụkwọ nọ na Yeah, obodo very anyị simple. I say, me just not the simple. Ihe mwa need bụ ka ndị na-emebi iwu ndị National Assembly just nye m order. But na ha just mandate emu si m nwe iyo ma ekwesịna ka ụmụ ndị big man ji obodo oyibo gwa akwụkwọ ma ihe mmemme. ka ihe ga-eme. Mkpọkọrọ menụ m na ntinye alụ na airport ozugbo mbunye onye ọbụla 2x2. Nwanne nwude go ozugbo ọ bụ na afa mpa gị na o nwere ka sọ na-eme isi wee yi afọ onye nọ anywhere na government house. Hey! Nwanne anyị ga-emegodi gị bụ otu aka anyị jide go na woto ntịtọlị nwanne anyị tịtọlị ya go ozugbo anyị ezinata gị Unizik ije gbala admission dị gụba akwụkwọ mkpọ gị ngwa gị. Ama m na ọwa ọsọ na-ana anyị ka ihe a ga-adị ụtọ na o nwekwa ndị na outside there gasị yes mana eziokwu na yes unu mere nke a ọfụma na otego akara ikwu maka ihe a ka ụmụ ndị a na-anọ na gọọmenti haus anyị na-etinye n'ọkwa ka ha weta ihe ọbụla ha nwere ike ime tinye n'ime skuulu anyị ka o nwee ike dị mma. Yes na. Nwa ogbenye baa n'ime ebe ahụ ọgaranya bakwa n'ebe ahụ. Gwogwo. Nwee gịnị ndị dịka nwunye a na-akụziri ha ana-amụtakwa ihe ha kwesịrị na-amụta. Mụ awụ ada bekee apụta wụrụ the principal. Principal na mahadum chekizi mkpọ na enwere carry over na ikwu isi na-asị n'ebe na-abụ principal na university. No, n'ebe na-abụ principal na university. Ka m gwa gị ihe memeji wụ the principal maka ama m na ndị dịka nwiyo ga na-achịta ụmụasa doo ha n'iru so that mbata na the class otu organization si wee dị ka o kwesịghị masị ụmụasa ngwa you go to this side ngwa you go to that side ngwa you go ifugo n'iyi ga-eji wee continue dị unemployed. Ọ nọ n'iru onwe ihe dị ka unemployed. Ọ ihe a ga-eji dị unemployed because ebe na-akwado imebi ilu ọ gị nwa ga-adị unemployed maka ị chọrọ imebi ụmụasa nọcha na Lagos. Ngwa bụ ihe na-ekwu okwu mmebi. So ọ gị nwa ga-adị unemployed mana mụnwa na-eme ka ihe na-adị ka o kwesịrị ka ọ dị onwe ihe na-eme m. Principle number 1 ka mma wụ mana this is the things we have nọ na n'ime hot na-ekpo kitikiti na kewe n'ime hot 93.3 FM nsị na ọgịnị nsị gị nọ hot 93.3 FM ọ na nke awụ nke izizi gị bata n'ihe anyị na-eme ihe awụ nganga Igbo radio show ego bekee ya dị Igbo one of Africa na nwe oke igegonu ihe a sị gị ikpeazụ na ama m na ọ dị gị ụtọ na asịgo na ngwa onye ọbụla bute ụmụaka ha gawazi ụkwụ ebe a mana chebiri anyị na Sunday because na anyị na-aga ụlọ ụka ịga tie praise the Lord maka we are important things. Nke ị na-enye false alarm ka ntinye oyibo ama mgbe oyibo ebe oyibo niile asị adaptazi nke ikpeazụ mana nke ị na-enye false alarm na anyị na-eje ụlọ ụka nwunye anyị ga-aga nwụrụ mmiri anyị tinye alụpụta na then ịma ka anyị si eme ya na ọbarụ na mma kwukwere gị ọzọ ịma ka anyị si eme ya anyị emepezie akara ekwentị anyị ma ọkwanụ phone lines anyị ga-abata gịnị ka anyị nwere n'ebo na anyị taa gịnị ka anyị kwuga maka ya ị ga-anọ when we come back just chebiri anyị nwanne cheki godi ya nke ikpeazụ a woto ka m na-agwa gị based on steeti m bụ wee bata na nwanne okwu n'aka m si enye gị ha nsị ihe anyị ga-akpata ata inwekwa ike na-erizin mgbe m ga-asị gị isiokwu ihe anyị ga-akpa nna ya bịazi ime money na assembly na recitation ka speech ka m bịazi mba na wajos chọọ clear gị na normal based on ife na-eme na nwanne cheki godi ya na onwe ihe na-erizin based on ha nsị m nweta n'ime otu last week na gaimanụ menụ na-atụ ụlọ akawo based on Christmas contribution nọkọta nnọọ bụla ego tido achọ this guy man chọọ ya nwanne ọwado ozugbo na ọsọ ga-eme ugbu a na and the union emegokwa nọ this week ka anyị eke ego ka onye ọbụla nwee ike ije go ihe ya na family ya eri na this guy man sị ha oke na unu aja ọsọ na-akpala onwe unu ka o si dị na mụnwa nwere my own personal matters m niile isọt ọta ka o si bụrụ dị ego tido so wee reason wee sị mba na enwekwa ike ọ bụgo na ndị ọzọ enwegokwa onye nwere ụdị experience a ka anyị tinyegodi ihe na nganga ka men nyegodi m reasoning ghọtagoda so ya ka anyị ga-akpa na-efi ya na nwanne ka ihe ị na-erizin nwere ike ịbụ ya eme mmadụ obula ego union especially n'oge Christmas wa obula ego men tikọrọ ọnụ obula ego onye ọbụla mezie ihe a na-akpọ ọsọ ndị owede onwe ike mee plan go ka m mesi gote wivon m gote shoe m gote magonu m ihe ndị a niile ụmụnwa
I were ego mee gịnị? I laugh my wicked laugh. My wicked laugh godo. Nna nke a ka anyị na-akpata. Ama m na omego ọtụtụ ndị Igbo nọ na Lagos. Omego ma omebegi, omego onye ịma, ma omebe onye ịma, omego nwanne gị nọgadụ ma o nebo gị, omego somebody. Nke a bụ nke na-eme steady na Lagos. Ịbata na ọ na contribution na contribute na plan kwa na the end of the year ị ga-eje ga wee mee ihe nwanne olu na the end of the year mmadụ were ga agwa nsogbu ga-adị nụ asa check go there na based on na mụ na-apịkọgo onu ka onye si wee deelu ụmụasa na December ama m na okwu ụmụasa one guy man na-etinye alụ bụrụ ego nkwadogo m ị ga-agagodo mere dị ga wutu check eni a na ma hapụzi Chioma sobezi Obinna ọ mkpọ gị ngwa ị ga-eme n'ihe maka ma hapụzi Chioma sobe Obinna onye ọbụla na-aba n'ime ka ihe akpọga ya contribution o nwere ihe ọ chọrọ ije ga wee mee ịghọta o nwere ihe ọ chọrọ ije ga wee mee apụta oge a ga-ebute ego a wee mee ha chọrọ ije ego a wee mee ga akọwa story 08182426591 ọkwa ịnụrụ ihe anyị na-ekwu maka ya taa ịnụrụ maka ihe anyị na-ekwu maka ya ngwa ka ihe ajụjụ nọ n'ime ihe ka ihe a na-ajụ maka ihe a ndị ya anyị na-etinye anya na based on ka ihe ga-eme mmadụ obula ego union ego association ego otu tido gbafu mana anwụyo tupu masị tupu eweta ofu onye ma ọnwụ mma na ime contribution ahụ tupu eweta ofu onye si ya nwawo onye ga na-ejide ego a ga-elegodo onye a anya ọfụmanụ kọmiyo n'uche nke onwe maka uche onye adịghị ya njọ lee onye a ọ dị correct o kwesị maka onwe ndị ga-awụ inyecha ha ihe a ga-ama na the end of the day ego a ga-emenụ disappearance and reappearance ka m bunye gị steeti na ka m bunyezi ego uche nke ikpeazụ na ịma na mgbe ụfọdụ na anyị nwa bụ ụmụ iyo na-akụ reasoning na-efe ili no based on reasoning esi na wilderness wee mapụta n'ilu ọgwụ watagona mana anyị na-ebunye clear steeti weta ebe m na-aga na o nwere ihe mee based on daye n'otu mkpọ by Old Market Road n'ụlọ ụka anyị watagona otu youth anyị watagona so one guy man just tinye alụ n'ime ogbe ọfụ ọpụta na mgbe ọbụla ya eme meeting o si elu men nne a na-ajụ ya ka ife na-eme ọsị na ọnwekwa na ego abụrụ problem ya nna anọgide wee sị nna na ya enwebeghị treasurer den ka anyị nyebe onye ego anyị ka o jidela ya na-awụ ihe na-aba group ahụ ime no other position just nye m treasurer na treasurer ebe a na-ejide ego ka ọ chọọ onwe ihe ọzọ ehihie ọma hello hi okay ịbatago nwanne m nwoke ịbata ị na-anụ hello hi ma na ịbatago ịbatago 08182426591 ka ihe ga-eme mmadụ nọ n'ime grupu ebe atụga ego si na olue na December or something na ga-eje ego a wee mee ihe dị mkpa onye eburu ego a larie ka ihe ga-eme ya ọ na onye a na ọmụme eme ya o ka ọ ga-asị na village people sogo onye ahụ ka gasị na ọ ma ha ama ka ihe ga-eme mmadụ iburu ego contribution no anyị ma ndị na-eme contribution na like 20-30 enwere ike ruo 50 maka itinye ego onwe ya na-akpọ blọk eme ya bụ blọk achịkọta ọnụ na anụ ọ ga-agba ọkpụrụkpụ ịghọtago na o merugo gị mago onye o mere ka ihe mere onye a ji wee mee ụta anyị na-ajụ na nganga Igbo radio show taa okay 081 82 426591 nke wụrụ ị na-agbalị ịbata ebe a ka mma ama nke ahụ doro m anya ọfụma mana jisi ike na-agbalịkwa maka ka ị na-agbalị ịbata ka onye ọzọ na-agbalịkwa ịbatago hello hi hello nwa good afternoon ehihie ọma nwaanyị ọma onu ga na-ada kem ọ na-enyekwa nwa iyi osom blood tonic ama m iwu ada ka ewu lọlọ Adaeze ada ebolo rice nkwunyekwa gị stew n'enu lie ka mmalị ihe kpatara ya meli gị like that without ada how far you now nke na-eme ebe ị nọ nụrụ ihe anyị na-akpa taa nwanne m nwaanyị
Ngwanụ tinye ọnụ n'ime ya. Anyị na-akpa ụnụ maka ndị akawo. Gbọ nsọ bifọ. Ị mara onye o mekwasịrị. Ke ndị akawa ahụ na-ebu ego agba ọsọ ka ihe eme ha ji ebu ego agba ọsọ ọ ihe anyị na-ajụ. Ị mara ụfọdụ ndị mmadụ sọ ọ problem na ha ego ndị mmadụ Okay. ụfọdụ mgbe ọ bụrụ bebi ndị na-eso ha na ego ndị mmadụ. Mana ime onye o mere before. I remember my two of my sisters. Chai. January, until December time, something like December. Hey, man, up till now, what they onye ahụ ka enweta ego ya? Yeah, sorry. But that person emego ihe a na-akpọ vuluvum. Wom. Koto fom. Don't worry, I ga-ejide ya o. Ọkwa n'eluigwe ka uyi afụzie na be Chukwu n'ụbọchị ikpeazụ. Ọsọ Chukwu ya egbo ọgụ that day. Life ka nna. Daalụ sọ. Yes. Agwara m gị agwa na o mego ọtụtụ ndị mmadụ. Nke a ka mma ama. O nwee ike ka anyị na-ekwukwa ya ugbu a onwe ike ọwụ na ị na-agabiga ya already na o mego gị na ụka na-eme fresh. Ndị a na-ebu ego akawo alari. Ke ihe eme ha ji ebu ego akawo alari? Ọ ha jiga na nganya Igbo radio show taa. Ịbatago o? Ha nna nwiyo. Good afternoon. How are you? I'm fine, are you? I am good. Mana ka anyị sụọ obere Igbo nke anyị ma asụ o. Daalụ. Okay. Afam Precious. Precious. Ezigbo aha. Precious. Nwa edukwu Precious n'enu afa gị bụ Precious. Hey! Precious nne m. Nwunye, I'm greeting you. N'enu ka o si wee pronounce ọ dị afa. Nwunye. Nwama. Okay. Nwa ka ebe isi akpa anyị I'm from Banana Island. Oh, maka banana. Na-eri banana. Nwa ji granọt agbagote nwa. Precious nne m. No, let me not say na ama m na ị nọ na atụ akawo mana ị nwere experience. No, enwere m. Eya. Okay. Ọ dị mma. Ya na ị gbọrọ ka ikele n'nwa iyo as cupcake ụmụasa. Exactly. Madam were eme ka ntinye alụ na ka emeche ka o jiri granọt bịa na Banana Island. With granọt mmeji bịa. Daalụ nwaanyị ọma, bye. Bye boy. See you when they bring granite to your place and eat the banana. Bye. Hapụ nke onu nwa biko ihe anyị na-ekwu maka ya taa akawo. Emeche ga-ejiri granite gaa ụdị nwa akpọpụla ya na Banana Island. Bụrụ onye nna atụ ụlọ akawo dị ego fugodo onwere ya ofu. Okay, ọ dị mma. Hello, ekpe. When we get there, we'll cross the bridge. Eyi ọma mpa. Monsa. Eyi ọma. Anyị ekelekwa gị nwoke ọma. Ego bekee. Nwoke ọma ekele m ga-etu one and only after me is me. Ada bekee. Eji me eme onye ọzọ, eji onye ọzọ eme m. Cha. Yeah, one. Exactly. After me. Ị nwetara ya, iji ya. Kekwanụ. Hey, atakata abụọ. Anyị na-agba n'ọsọ mmiri na-abịa ebe onye ọbụla na-asa ebe ya etinye isi. Ewo mmiri ozuzo. Mmiri ozuzo na-ezo. Na December. Ọkwa nnukwu mmiri. Chai. Oge ka ọ ka bụkwa. Ọ nabeghị kpamkpam. Okay. Ya nwa. Ka tie n'ọnụ n'ihu m na-ekwu. Gaa n'iru. Ihe gbasara ndị akawo a. Emego mma. Hello? Maazị? Ha. Nna anyị, ọ dịkwa ka mmiri ozizo a na-emetụkwa netwọk gị ebe ọ nọ. Daalụ, sorry osikwa anyị n'aka 08182426591 mana ka anyị gụpụtagodo ụmụ edemede anyị nwere n'ime WhatsApp line anyị. Agwara m gị na-akpọ anyị makwa na anyị nwekwa WhatsApp line. Nwiyo, over to you. Asa na o nwere jos pinopino jos tinyekwala ya alụ na WhatsApp. Gụpụtagodo nke ahụ first. Ọ sị na afọ ya bụ Cynthia. Cynthia wee sị n'uche nke m
mma sị na ọ bụ oke ọchụchọ n'ihi na oge Krismas ọtụtụ ndị mmadụ na-enwe oke anya maka na ha chọrọ ime ngagharị n'obodo na village na ndị Jos chọọ ime magic na village. Ya nakwa n'oge Krismas bụ oge ọtụtụ ndị mmadụ ji achọ igosipụta ife ha bụ. Nke a site n'aka Cynthia. Cheta na ị nwere ike ịkazitela anyị ozi na WhatsApp ma ọ bụ zitekwazie n'ụdị text message ma ọ bụ na ị na-akpọ anyị ọfịa galụ ịbata na 07080051850 ka m kpọkwa ya ọzọ 07080051850. ị nwekwazi ike ije na Facebook anyị Nganga Igbo zitere anyị ozi ma ọ bụkwazi ije na Instagram and Twitter Nganga Radio Show ebe ahụ zitere anyị ozi ebe ahụ. Hello, onye kpọnye? Na-anwụ na ị nwere ike ka ị nwee ike ịbata na Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM. Nwanne ihe anyị na-akpata ata based on ndị na-ebu ego men tụkọ chido ma ọ bụ wele ya jemebe their own matters. Mana nwunye achọrọ m ịjụ with ada nkụpụtara edemede iwu a that's ozi o zitere anyị si gị na m ekwetaghị oke ọchụmọchụ from the side of ndị na-eweta dị ego. Onye na-ebu ka a na-ekwu maka ya. Ehihie ọma. Hello, ehihie ọma. Ehihie ọma to you. Ego bekee. One and only after me is a man. Ejibe m onye ọzọ. Darling. Is it? My darling. Oh, my love, my sweetheart. The only cockroach in my cupboard. So good, but now one day, it's only to go talk with each other. I could even sube. Look at me. Makandi nacho masa. Cheno hawa nani ha makesa nacho masa. See it. Daddy. Good afternoon. Mpọmọkwa n'ihe ọzọ na-alụ n'elu ụwa ọkwa ụmụ nwa emego m vanilla yogurt polizie m na-alacha enyi ha. Nwoke ọma gwazi anyị aha gị o. I came from Ikeja. Ekwe m ihe anyị kpaga. M na ihe nkpaga. So ya nkpaga ya. Ọ maka ndị mepere anya ọfụma. I want to make a good thing to take them now. They are mad to say them. Our bank. Yeah, nigga, you're mad. Go ya jidregi. Oh my God! Oh my God! I'm going to put a number of clubs. My brother is the club. See you go there. Now we are saying here. A man that, but the choir or some another queen go by. Yeah, but I am a sign of man. I say, okay. From January to December. December. What do you have for? Just about now head office. Okay, madam. I would have go clearing and forwarding. Oh, I'm not going to come and camera and go clearing and forwarding. I'm not going to copy and I'm going to get yeah, we'll put you. Till today. Ọ n'igwe ya akwụ ụgwọ mpa. Gas bụ ike. Mba, ga-ejide ya. Daddy ọkwa mkpọ gị ngwa gị na ọsọ Chukwu ga-ekezi n'ikpe n'eluigwe. Nwanne check godi on the last day na n'eluigwe ebe ịmakwa n'ọsọ ukwe. Hallelujah. Hallelujah. Ị nepụ anya fụ ka ya manụ ji gị ụgwọ n'elu ụwa ka ị ga-eme mpa. Russia adịghị eme Russia efe ya ọkpọ mmefe n'ọnụ. Ayi Chukwu ya aja ọsịsị m ka ezi nna cool down. Ọ mkpọ gị mgbago. About the program, I don't worry, we'll be giving you more. Hey, Daddy, cacao, time for you. No, just eat and remember not to by Pam. I'm with a what's an a 504 according to Calabar side? Nature and me, a column bye bye. Onda biko based on kosi adekwa based on popular demand whatever na number ịgwa gị maka WhatsApp maka izite ozi na text message ọbụla nke anyị ji analụ call whatever na maka ndị chọrọ ịnweta anyị ka anyị na ha kwuo ekwu ebe a number ị ga-eji wee nweta ya bụ
426591 nke ahụ ka anyị ji analụ kọl ịkpọrọ na nke ahụ anyị anabata gị ebe a mana ọ bụrụ na iche zitere anyị ozi text message ma WhatsApp ịkpọ anyị na 07080051850 ka m kpọkwa nke ịkpọ anyị na fon nọmba anyị maka ndị chi nweta anyị ka m were nwayọ butuo wee kpọọ nke 08182426591. Ọ nwanyere na akara ekwentị anyị ihe ọma. Ihe ọma nwanne m. Adịgbo dị mma. So naanị m. Enwekwo only one and only. That one is a counterfeit. Ikwu in fact nweta iji ya gbam. Bam, twale for you. Onye bụ dị mma nọkwa ya? Adịghị nọ. Mgbe ego niile a ntụrụ gị buruzie gbafuo nwere ihe ome. Bulie gbafuo were ego mgbafuo biko. Liwenu ego nwiyo. Nwere ihe nji ego eme. Chop it. Ọ bụkwara ala na our wife. Machi mba nka Machi be careful. Mommy Chi ga-enwetere gị nwanne ya nwaanyị. Agwago m ya okwebe na ọkwa ọjọọ so ka na-eme Mommy Chi kwetere na. Machi na-eme m ide play the show. Eya ndo. Mommy Chi. Akwa ịma ihe anyị na-ekwu maka ya taa. Amara m. Ngwanụ si gị ome n'ogo gị. Ka omego onye ịma. O mego onye mma oge ekeresimesi ụtakwa ka ha si wee buru ego ya wee gbafee. N'elu ụwa Chineke. Asị na onye broda eburu ego ahụ kwụọ ọtọ. Onye broda were ego mee brotherling. Adọ ndị broda na-akpọ tai. Ndị a na-eyi shirt kpọ tai. So nwere ndị akịta asị na ekene onye ọkada onye akịdo wee gbọta ọzọ. Ekenekwara m ụnụ na Saturday na ihe a. Airtime unu nyere m. Ga-agọzi unu. Thank you. Daalụ nwanyị ọma. Ya dịrị gị na. Bye bye. Daalụ Machi. Ka awụ lọlọ one of Nganga Igbo radio show na ịba. Kwema. Ị na-abata n'ihe anyị na-eme ọfụma. Anyị chi ego ọchịchị na ga-enwe title. Lọlọ one. Maazị nke ọwụ na ọwụ. Ị ga-enwere echiche. Mana chetakwa biko na-eso anyị na Nganga Igbo radio show na Facebook. Nganga Igbo na Facebook, Nganga Igbo radio show n'ebe ọzọ niile Twitter, Instagram and the likes. Okay, 08182426591. Onwe ihe nwunye okwu sị gị na nruwe n'eluigwe ọnwụ na ọmụnwa so na ndị a ọnwụ na Chukwu na-asị onye a ji ego m wee larie ya baa n'eluigwe mma ga-akpọchi ya si Chukwu no. No. Hey, asamu actually me imagine the ogwu ya daddy. Hello ekpo. Oh no, sorry, osikwa anyị n'aka 08182426591. Ọ ya wụ akara ekwentị anyị. Sị gị na nọkwa na WhatsApp. Sure na. Ị ga-enweta nwaanyị na WhatsApp 070800850. Zitela anyị ozi text message ma WhatsApp na nọmba ahụ kwazi. Hello ekpo. Hello. Hello, good afternoon, ma'am. Very good afternoon to you. Ego bekee. One and only. Ịchọ onye ọzọ onwe gị nweta ya ọsọ naanị m. Ehihie ọma. Ehihie ọma nwoke ọma. Ka ime. Anyị dịkwa mma o. Udo dị. Ana m asị ndị a na-eji ego mmadụ na-agba ọsọ ndị a obi dịkwa ndị a na-azụ o. Sị gị na obi dara ha akụkụ lot. Obi ndị a dịkwa n'azụ. Very, very bad. Ndị a last month ka ndị a jiri ego na brother agba ọsọ. Achọkwa m ikwu ka isi ekwu na ọ dị ka emego gị ihe a mana ama m na ọyọ brother ka ha mere ya. Chai. Almost 132,000. Ekwuzi na ego erika. I dey tell you now. Money is too much. Check go how many months balling m nkụ kpọlem. Onye America ọkwa onye pastor. Pastor cha. Agwa nkarịsị gị ka ebe pastor nọ maka ka anyị bịa kpọchiri ya mana don't worry. Elue na heaven ọ sị na chọrọ ịba heaven masị sick. Mwaya dochi atagodi azụ. Just you need it on the last day. This person is not going. On the last day to all the guy man aka. Amụ adochi ati azụ woto ya woto ozugbo. Gị nwa hope na ị nọ n'ime contribution ihe na. Ị nọ n'ime ya. Gbadokwa anya. Okay, na ho. Okay. Nsogbu adịrọ. Jisi ike nwanne m nwoke o. Okay. Daalụ.
Bye bye. Yes. Chai, ihe mee gị afọ oge ofu. Asị ịma ebe ọ na-aka agbawa obi. Bụ na mee na ya ebula ego agbafuo ụfọdụ n'ime ha ị ga-afụkwa ha na ngwụcha Jenụwarị ha ga-etinyekwa alụ na Jenụwarị na-agwa gị na aka ọlụ ekwensu ebodi ekwensu ekwensu eso gị wee taa azụ ndụ mgbe ị na-akụkpọlị Don't mention my name. Don't mention it. Hello. Hi. Pino oyoma ai na-enu nwa Chineke baby yo ụmụaka gị baby yo na-enyere m akaụntụ ka m tinyebe ego akawo m biko ọ na-asụ pidgin go nwa ọma. Hello. I'm not from Ikoyi. Ikorodu. Ikoyi. Yes. Anyị nwetakwa afa gị snafa ịbụ Precious. Precious. Ndị Precious ụmụ ọma unu niile dịcha Precious onu unu Precious. Just emesinye m aka nọmba ka m tụba akawo biko. Ntụcha ya ibuli gbafuo onwe dị ya ọgbasa dị m. The game up to now, and I oh, sorry. Na-emego gị ya no etichago ya emego ịcha ndụ m. This is almost 4 years now. Hi, Bele. We have take care of our children. Or see, for send them the money. So people on a phone now I people to call. Boy, I'm going to have that number. I let her use soldiers to look for her. I phone me, wear them for you. Mama can't get you. So have to do everything to God. Let God judge her. Yes, anyway. Yeah. So, and I mean, how to wear to a kauna. You may hear John one name one. So, that would even work. Nsogbu adị ọsọ Chukwu ma ihe o ji dị na ịghọtago n'ụbọchị ikpeazụ Eke steeti onye ọbụla ya ebulu nke ya woto ọ na-afịa ebe a anyị mkpọ gị ngwa gị na ọ mkpọ gị ngwa gị ejila m emeri ya send off happy new year ndị nwekwara ezigbo obi nwaanyị ọma ị nwere ezigbo obi nwaanyị ọma na ya emekwana gị na ego dị na ya apụta ụwa ọ ya adịkwa ya laa mmụọ uche aka nchọ ka onye ọbụla na-eri onye ka m ji wee na-ekwu na iweta akaụntụ gị ntụba akawo nwere ihe nji eme ego ụlọ billion plus nwee ndị na-ego moto million plus apụta n'ụzọ ya agba ọkụ ordinary 100,000 naira ka m ga-eji wee na-achọ egbu onwe na I can't do that all is well. Nne m na-enjoy nọ na Adani Fogbola mo. Dalo, thank you. You're making me shy. I'm shy. Oh, thank you, baby. I'm shy. Dalo Wanyoma. Hey, Pino Yoma. No where did I may just continue to go by you win. I can't call it said. Dalo. All right, dear. Bye. Ị na-ana mmadụ aka obiko n'ikpele ala m anọ m egbuzele m gị na-asị gị dododo mana ndị anwụ ihe achọ iji ego wee mee nụ mmadụ agaghị na-apụta jos tụwa akawo for the sake of it ihe ọma ese nwaanyị ọma good afternoon. Just bonity. I'm buffing you okay. Just bonity na level 2. Ị na-emezi ka oti wezi mkpu ọchọ initi unu had very standard and very soft. Ị wegolo na level 4. Happy na level 2 nne. Nne m. Anọ m anụ ndị gị ọfụma hapụ onwe ya onu gị na-atọ ya different ọ chọrọ ka ị na-etinyekwu ya ka ọ na-aba mana anọ m anụ onu gị ọfụma nwaanyị ọma ka ị mere ọkwa ị nọ na-eme enjoy nganga igwe redio show kwa ya anyị na-enye gị obi aṅụrị o yes ngwa gwazie m aha gị o Okay, I'm going to get it.
ọbịa ga-eli nkarịsị ka mba agaghị asị gị ọbịa ga-eli nwa iyo mana mama ị ga-ekwete ọmụwa nene ego m bịa libe ọbịa ga-eli bịa libe ego ọbịa ga-eli nwa iyo bịa libe ego m nwaanyị ọma ka ebe isi akpọ nne m ndị nke Surulere ndị nke awụ ndị gentle anaghị eme ihe Surulere nwayọọ nwaanyị Surulere adachi kwa ụmụ nwoke ha bụ akwụsị ozugbo anụ bọọgwụ Surulere nwayọọ ụmụ nwaanyị ha na nne m ma ihe ma anything nwega experience maka akawo mmadụ emegokwa m ya chai ka ihe mee nọ ndị ọsọ atụrụ ya at the end of the day, I feel really Remember that? But after 3 years. Chacha. Onye kwara gị ego gị? Yeah, that's what I'm saying. But most of the way we're in that Good. No, you didn't get good. Ihe niile emechego nke ahụ ka mkpa maka ọwụọ for free ka ịtụga ihe a so I'm glad na o mechekwa enye gị ego gị maka iwe onye dị nwayọọ m karịsị gị zi m if not na onye go gị ego gị nkarịsị gị zigodi m ebe dị gị nọ ka m gaa nara gị mmanụ mana ịnweta gị ego gị so nsogbu adịrọzi ya jewere onwe ya nnọọ ga-ejewere onwe gị ọ bụ nwaanyị ọma ngwa nọdụ mma nwaanyị nwa Chineke unu si amụ amụ ọ na-amụ drake my temperature oliche your money ya bịa libe na afịa bugodo ọbịa gị na-achagodo red ihe ọzọ ji ego mmemme nga gị gwere radio show biko na Hot 93.3 FM chai nwe iyo ka na-adị ewute m anyị na ebe a mana ka anyị na ofu onye akwụgodo anyị nwere meseji ọzọ enwekwara meseji ndị tinyechara alụ mana ka anyị buchalugodo okwu enwezi ike ọ bụrụ na mmechi ka ya apịa meseji ngwanụ dodo na ịbatago n'ihe anyị mega onye mechi ya kpatịrị mazị ọbụghị ma gaa n'ilu nna ihe chọrọ ikwu bụ na ndị a nwekwara oge ha yiri m rie my neighbor ya elikọrọ unu kọntinua alụta kọntinua community clearance ya na adịghị abụ ụmụ ihe m na-atụsi na Disemba rite ka e were gotere ụmụaka akwa ihe emete ụmụaka ebegide akwa that time si ya enwe ezidi ọ dịka na-eme ka e mere mana emetekwa nwoke a gachakwa onwekwenuru uru ọ bara o yitere ya onweghị n'uru o ji eme na-achịkwa azụ bidokwa igeribe ọ na-eme ndị mmadụ kpọgarịgide ya afọ ebuti na onweghị n'uru o ji eme ụmụ ihe a ọntait onweghị uru onye a na-eji ya aba ọ imetekwe ị na-achịkwa na wan so ọ dịghọ mma onye ọbụla na-eme ụdị ihe a ya wepụ aka na ya na ọ dịrọ mma atọ ya wepụ aka ụdị omume ahụ adịrọ mma onye jitere ike ịnụgo ya n'onu maazị onye ma ọ sị wepụ aka enwe n'ofe wepụ aka enwe n'ofe maka ọ dịrọ mma eme gị ya ọ ga-adị gị mma ọ ma ndị gị mma oke onwe ozi m na-ene ebe a mana aghọtacha m sị na ọ na bekee ka edere ya sị only we can direct our fights adị m sure na nke awụ nke anyị nke a bụ nke fa nke awụ nke anyị nke a bụ nke ndị bekee ọ dị mma asa ka m buchala okwu nke anụ a based on n'oge anyị na-agbazi kwarapụ na ghọtago na onye nke anụ a bụ ọlụọma bebi ọlụ nwa Chineke ọlụọma Chukwu dobere n'elu ofu n'ime ndị keeki gị ahụ cool down anyị nọ national television na nna agwa gị steady na based on ọlụ o si na my sweetheart finally ọ dabago na ọ sị na my sweetheart I dey enjoy una voice nwa dalụrụ nne we are here because of you asa mụ na ga-ama nzọ sweetheart ọmụa bụ ihe nwe onye nke anụ a zitere ozi ọ sị na ya bụ Frank o wee sị nwunye kedu ka ọ mere kedu ka Igbo si wee gbuo agụ nwakwa ka Igbo si wee gbuo agụ ọzọ na-abụrụ na n'ime nganga ebe a na-ewetago steady nganga anyị enwere ebe ọ na Lagos ma na ebe ọzọ ebe a sọsọ ebe a nwa ka ọ dị inweta ya ebe ọzọ fake ka ọ wụ life now okay
si gị na anyị agaghị eburu ụzọ oku maka oge anyị agago ihe anyị megwo ugbu a wụla we are on our way to going mana enyela onwe gị nsogbu come Thursday anyị ga-abatakwa ọzọ just were nnọọ nwayọ na fonu gị o were style wee kụọ one maka batakwa ozugbo maka ịbata anyị na-aga akpa so that ihe dị otu agaghị emezi ya sị gị na time agago mba Thursday ọzọ anyị ga-ewetakwuru gị nga gị Igbo show nke anyị gị obi aṅụrị na-enye gị obi ụtọ na-enye gị obi ihe niile kpọọ nwanne gị nwoke kpọọ nwanne gị nwaanyị gwa ya na Hot 93 Hot 93.3 FM na-eji Tuesdays, Thursdays and Saturday ewetara unu ihe gbasara ndị Igbo na-enye ndị Igbo obi aṅụrị si gị na ego bekee Ada Igbo one and only chọọ onye ọzọ si ya na fake ka ọwụ ya na inwezi aha cool down na maka ebe nọ na mụ ejetego aka ịjọs ochi ya tamazụ na nwana based on na onwe ka o si wee dị na mụ na gị nwere unfinished business nwanne solu m na Instagram nwa_iyo just ịchọta m na Instagram ebe a mụ na gị ebidokwa ebe a lụba ịchọtakwuo m na Facebook Chibuike Obiefu na bafa m na Facebook ịchọtara m ebe ahụ alụ otu aside dozie mata aside wee na-asị gị anyị ga-abịakwazi Thursday ọzọ mgbe anyị ji abịa na 1 p.m. onye afọ taa ka afọ echi ka emesịa ka Ego Diva na Instagram KAEGODIVA biko sowenu m ma ọ bụ na ihe maka m na-amasị gị Nwaka Ego Stella Okoro na Facebook ka ọ dị nụ mgbe ọzọ.